ndị igwe efugo, politicians efuo na kịta abụzi ndị ọgaranya na ikem ejitu eme ọnụ do na ọ na-anụ ụmụ okorobịa nya ka imeghere ọnụ sị na ife ha na-eme amaka. Nnegodi ife dịka Ateketom na South Ateketom ka nwa prezidenti tiri afa ya dịka onye zonal coordinator South o wee kpọọ ya dọọ ya aka na ntị chie warning. Ọ ga-ada agbabọị, okenye abụrụ ụmụazị, okenye ada esi nri aja. So ọ na-atọ gị ụtọ na ụmụnne gị bụ ọgaranya n'ala Igbo bụrụ agburu na Lagos, mana ọsọsọ anyị nwa bụ ndị Igbo bụ ndị na-akwụ ọtọ. Ịkwụrụ ọtọ idi na-ayị ụmụnne gị na public, ile ụmụnne gị mkpụrụ ịtọ na-akwụgharịsị ka ozu akwara akwa. Unu na-emezi anya bụrụ fools. Anyị nwa bụ ndị na-ekwuzi ka anyị esi wee dozi ya n'Igbo. Onye ọ na-anatawa maka ekecha n'ama eburubata n'obi, ekecha n'obi eburuba na mkpuke na mkpuke. Ọ na-abụ ekecha na nna ewee kee na nne. Onye atụrụ ime ya na Libya amara onye tụbara mama ya ime. Ụdị ndị anatasịa ha nchọkwa ndị Igbo. Ị na-akọ n'elu ha na-akọ n'ala, ị na-eme mkpokọrọta ha na-eme mkposasị. Unu na-akụ aka n'unu na-aba na slavery. Enwelu ndị kwesịrị ikwuchitere Igbo ọnụ ha. Ife dịka Dr. Les Oti anyị agụnyebi ya si na enyi ya bara ibe, ọ na-ekwu gbowam, mana anyị ma ndị fugoro efu, anyị ma ndị elegoro ele, ndị ekwesịrị ịgbanwe afọ Igbo a maka afọ Igbo ha na-akọnfuse anyị. Tinyere ha ofu afa, ọ bụrụ dubudubu agbakwere ụfọdụ n'ime ha. Ọ ka mma na ị na-ata afụfụ mgbe ị na-eme federate karịa na idebara ahụ na ị na-eprotect ya biznes, ị na-eme fedi wrong, ịdị na-ayị ụmụnne gị na public. Maka ndị na-akpọ big ballers, many of them enweghị factories n'ala Igbo. Anyị na-enyebụ ha little credit na ha na-represent, mana ọkịta Leopard can never deny e-sport. Ife dịka Mr. Peter Obi, anyị na-ama na-ejitu ya maka integrity. Mr. Peter Obi enwere ka o si akwụdo nnọọ n'ife ndị Igbo kwụrụ n'ụkwụ ya na-abọ. Kedu ife kpatara ya? Idozi Naijiria dị ya ahụ mma. Ị makwa ife a dị ka igwe ekwensu nya chegharịa bata eluigwe, idozi Naijiria. So looking for a demon in heaven, otu a ka ọ dị ịchọ ka Naijiria dị mma, is not possible or impossible mission. Mr. Peter Obi will not even represent Igbo maka uche ya niile bụ Naijiria, new Naijiria. Nya mebe ihe ejeficha ọnụ gị maka ịnyụrụ nsị n'ọnụ. Ife na-apụ ụfọdụ n'ime unu n'ọnụ pụọ ọnụ n'ike, so kapiti eju na 1 week. Poor tribalistic Nigerians, see your president's son, Sheyi Tinubu. He's chilling with the big boys. Do you want me to tell you who the big boys are? You can see the big boys. They are the big boys from the east, from the eastern part of Nigeria. Yes, they are Igbos. They are businessmen. They are big. They are huge. They are made. They get money. Instead of you to go and spend your own time hustling, instead of you to try your possible best and see if you can eradicate poverty from your father's land. Okay, maybe not from your father's house. Eradicate poverty from your father's name. You refuse. Eradicate poverty from your own name. Eradicate poverty from your mother's lineage. Gesimba. Eradicate poverty from yourself. Isimba. Okay, help your unborn children so that they will not suffer the same thing you are suffering. Ejuraju. But you are busy online carrying your tribal war, a religious war that does not even exist. You see, at the top, they told you that it's lonely. Do you know why it's lonely? Because they don't have people like you with your poor mindset. They don't have poor people like you. Money you don't have. Riches you don't have. Wealth you don't have. Good mindset you don't have. Good mouth you don't have. Some of yourself, onushi. That is why it's lonely at the top. Because they don't have noisemakers like some of you poor, myopic Nigerians. The only thing you know is how to instigate unnecessary, non-existent tribal war on social media. Especially those of you in diaspora who have nothing to offer. Only your suffering and long shifts. Nothing. A lot of you in diaspora are going through a lot is going through you, and you live inside a lot. But you deceive the ones in Nigeria, making them to think that because you're in America, Canada, or Europe, that you're living a better life, not knowing that you are suffering. So repent today and stop your unnecessary tribal war in Nigeria, because when these politicians and their children and all these big ballers are dealing at the top, they don't see religion, they don't see tribe. All they see is wealth, money. That's all they see. Business, idea. That is how they are ruling you and ruling your children, and they will still rule your generation to come. That we are parasites, that we are useless, that they are going to teach us a lesson 2027, that even if Tinubu excelled me something, my Calabar lecturer once told me something. He said, never ever in your life trust a Yoruba land. He said, if a Yoruba man shake your hand, he mean maybe or no, while in your heart he mean yes, while in his heart he mean no. He said, if a Yoruba man nod his head, he mean no.
they are hypocrite in nature. Ihe a nwanne anyị nwoke a kwuru achọrọ m ka m kwuo ya n'asụsụ Igbo ka m zachigha ya maka anụ okwu anụ ọsịsa ya. Ịma otu a o si wee kwuo ife a n'oyibo maka ndị be anyị ọtụtụ n'ime anyị nwere basket mouth. Anyị meghepụ ọnụ okwu a na-ehupụsị anyị achọrọ ịma oyibo a na-asụ ka ndị mmadụ si aghọta ya. Achịrịzie pantị ruru onye na-asụ n'iro. Ụfọdụ n'ime anyị ada agbakọcha agbakọ a na-ekwu okwu you don't care. So anyị nwabụ ndị ma ka esi ekwu okwu gara akwachinata n'onwe anyị. Ọ jọgburu onwe ya. It is very bad ụmụnne m. Ọ dị njọ. Ife njichọ ka m saa ya ụnụ fụrụ ebe ọ na-ehelu gasị ndị big ballers si na ha na nwa president na-eche. Nwanna achọrọ m ka m gwa gị achọrọ m ikwu okwu ya ebute nghọtapịa maọbụ mkparị na comment section maka ọfịa na-asọ nkata na-epu n'ero. Adama akparị mmadụ Adama achọkwana ka mmadụ kparịa m mana gee ntị amarọ m nke bụ eziokwu ma afa gị na mitin ụmụnna nke awụ nke mbụ gị nwa isi onye apụta na-ekwu na ụmụnna anyị na-efu efu na ha na-eme ọfụma na ndị na-adịzi against them bụ ndị ụbịam ndị ochu ọkwụ ya. Amarọ m ma afa gị na list ụmụnna nke mbụ amarọ m ma ị na-erukwa ụlọ ka iso na ndị anaba otu ndị a na-ana lokal gọọmenti maka ụdị okwu i kwuru merụ nyobe ga-enyobe. Ụfọdụ ndị politicians anyị efuona ha anariena ada ekwuzi okwu ha ị na-ekwu elu na-ekwu a n'ife ka nna anyị ji oyibo kwee mgbe ahụ fọma gọvanọ na-achị ọ na-ekwu ka o si sọ ya. Ụfọdụ a na-asị mmadụ nọkwa n'ụlọ mgbe onye apụrụ. So many politicians efugo a na-ekwu okwu ebe o doge anya na onwere ife ewelu ndị be anyị ka ma nọọ ndị dewere ha na-anọchite anya anyị. Den ụfọdụ ndị igwe anarigo ha na-anyarụzi prado ndị gọvanọ biri ha na-eriri ego politiks na enwere oke na-eruru obodo na-abata ndị igwe aka. Nobody is accountable for that. Ada ajụ ese maka ọ na igwe na-eji nke ewere arụ ọrụ n'obodo ebe akọ ya nọkpọrọ ndị House of Rep ma federal ma steeti kedu ife ịlụgoro ndị ụlọ abịa na town hall meeting bịanye na akaụntụ mana no accountability ma traditional rulers so ha na ezinụlọ ha na-akwari ego ebe a ka anyị furu onwe anyị n'ala Igbo. Ọ dị very bad. So gị nwa na onwe gị pụta na-ekwu na ụmụnna anyị na-efu efu ndị igwe efugo politicians efuona kịta abụzi ndị ọgaranya na ikem ejitu eme ọnụ do na ọ na-ana ụmụ okorobịa nya ka imeghere ọnụ sị na ife ha na-eme amaka. Nnegodi ife dịka Ateketom na South Ateketom ka nwa prezidenti tiri afa ya dịka onye zonal coordinator South o wee kpọọ ya dọọ ya aka na ntị chie warning. A na-agba ndị na-eje mba wee weta ife ọ ga-ada agbabọị. Okenye abụrụ ụmụazị okenye ada esi nri aja ozugbo ọ fara afọ ya na posta na ụdị na an important person an influential ọkpọọ ya chie ya warning in the public. Anụ okwu anụ ọsịsa ya nya ka ị mapụtara ebe a na-ehe elu na so ọ na-atọ gị ụtọ na ụmụnne gị bụ ọgaranya n'ala Igbo bụrụ agboro na Lagos. Ọgaranya n'ala Igbo agboro na city ọ na-atọ gị ụtọ. Ifere mezie anyị bụ ndị Igbo ifere mee anyị ịfụrụ ihe onye eji wee kwuo onye ofe mmanụ ji wee kwuo maka insecurity so onye ugwu ji wee kwuo maka insecurity wee kọwaa ife ndị ofe mmanụ bụ na asị na ha nwa bụ parasite. Then na ndị ofe mmanụ na lecture ya na university gwara ya na ndị ofe mmanụ bụ ndị bitere ya na ime atụkwasị ha obi onye ọ na-ama nke a from day one. Ịfụrụ na ha akọba n'onwe ha ọnụ onye ọ na-amacha ka ibia dị otu ọ na onye dị ndị agbata obi ya ma mana ọsọsọ anyị nwa bụ ndị Igbo bụ ndị na-akwụ ọtọ ịkwụrụ ọtọ ịdị na-ayị ụmụnne gị na public ile ụmụnne gị mkpụrụ ịtọ na-akwụgharịsị ka ozu akwara akwa nya ka ị meghere ọnụ sụọ ya n'oyibo. Ị chọrọ ịma na anyị nwa bụzi ndị na unu na-emezi anya bụrụ fools. Anyị nwa bụ ndị na-ekwuzi ka anyị esi wee dozi ya n'Igbo. Onye ọ na-anatawa maka ekechaa n'ama eburubata n'obi ekechaa n'obi eburuba na mkpuke na mkpuke ọ na-abụ ekechaa na nna ewee kee na nne uche unu ya adị ya ka ha rabụ ndị niile adịghị traceable maka ụfọdụ n'ime unu na-eweta amụrụ mmụọ ndị amụrụ n'ife dịka bega onwe ndị amụrụ na paakị na ndị ofe mmadụ chefuo ha enwere ike itres nwe ebe ha bi nwee ndị amụrụ tụfuo ha too na motherless babies n'obodo ọzọ n'obodo ndị ugwu o nwere ike isi n'ebe a bụ be nna ya ma ụmụnne ya ụdị ndị anọcha nwee ndị atụrụ ime ha na Libya onye atụrụ ime ya na Libya amara onye tụbara mama ya ime ụdị ndị anatasịa ha nchọkwa ndị Igbo ị na-akọ n'elu ha na-akọ n'ala ị na-eme mkpokọrọta ha na-eme mkposasị. Ịbịazie na rejista ụmụnna kịta efu mix up enwe mix blood onye ka onye Igbo eji wee weni aka magbuo onye Igbo ibe ọ na-afịọ Dubai, India, China, everywhere. Sọsọ anyị nwa bụ ndị enwere Igbo mgbe gboo nwezi Igbo ọfụ maka Igbo ọfụ butere ife niile a
unu na-akụ aka na unu na-aba na slavery. Enwelu ndị kwesịrị ikwuchitere Igbo ọnụ ha anyị fụ ha ya ama. Ekwuona m ife dịka Dr. Les Oti anyị agụnyebe ya n'agbanyeghị na ọ dịchọ ha outspoken, mana ife ọ na-eme gosiri na ọ na-azụta okebe nna. Ife dịka sineta enyi ya bara ibe ọ na-ekwu gbowam, mana anyị ma ndị fugoro efu, anyị ma ndị elegoro ele, ndị ekwesịrị ịgbanwe afọ Igbo a maka afọ Igbo ha na-akọnfuse anyị. Tinyere ha ofu afa ọ bụrụ dubudubu agbakwa ire ụfọdụ n'ime ha odo anya na ife ha na-aza bụ ife ha na-represent. Pụrụ ịpụta na-aza afọ Igbo mana ije n'obodo ndị ugwu inyecha scholarship ebe alụ ọrụ ha school for your own selfish gain. Ọ ka mma na ị na-ata afụfụ mgbe ị na-eme ife dị right karịa na ị dewara ahụ na ị na-eprotect ya business ị na-eme ife dị wrong. Ị dị na-ayụ ụmụnne gị na public. Maka ndị na-akpọ big ballers, many of them enweghị factories n'ala Igbo. Anyị na-enyebụ ha little credit na ha na-represent. Mana ọkịta Leopard can never deny esports. Onye ọ na-ama nke ahụ agwa na aka mma ka eke tụọ. So otu a ha pụtara ife I for their true colors. Nsogbu adịrọ. The handwriting dị very clear on the wall. Anyị agụnyekwuo na gị ebe anyị ga-ere ụfọdụ. Nsogbu adịrọ. Ọ bụrụ onye nweta na-enwe echi. Ha nwe na onwe ha na-akpọkwanụ ndị ha na-akpọ na Igbo ma ndị ha ya akpọ. Ife dịka Mr. Peter Obi anyị na-ama na-ejitu ya maka integrity. Mr. Peter Obi nwere ka o si akwudo nnọọ n'ife ndị Igbo kwụrụ n'ụkwụ ya na-agba. Kedu ife kpatara ya? Idozi Naijiria dị ya ahụ mma. Makwa idozi Naijiria na otu a Mr. Peter Obi na-achọ nọọ ka anyị na-eme ka o nwee ebe anyị ji aka. Makwa ife a dị ka igwe ekwensu nya chegharịa bata eluigwe. Idozi Naijiria ekwensu emebaghị accept na o mejọrọ Chukwunna and he has never apologized. Ọka na-abara gị na-akpa ike ịfụrụ ya ọkwa o kweta na o mejọ na o wee yọọ mgbagharụ. So looking for a demon in heaven otu a ka ọ dị ịchọ ka Nigeria dị mma is not possible or impossible mission. Mana otu ọhụrụ o si wee dị ka anyị rapụ ndị mmụọ ka ha mee nke ka mma. So Mr. Peter Obi will not even represent Igbo maka uche ya niile bụ Nigeria, new Nigeria ya mebe nke dị onye mma ya na-eme ka anyị na-eje mara ebe anyị agbadebe ọsọ a. So ebe m na-akọwa nwanne m ihe eficha ọnụ ihe eje ficha ọnụ gị maka ịnyụrụ nsị n'ọnụ. Ife na-apụ ụfọdụ n'ime unu n'ọnụ pụọ unu n'ike sọkapiti eju na 1 week. Mana m ejedebe ebe a unu na-apụta ka anyị na-afọ ọkpa egwu unu zisa na ihe onyonyo amụnne m aha m Brother Paul Chigbo onye afọrọ taa ka afọ ihe echi ka emesịa nụ.